Ndị na-ege anyị ntị na Amaokwe TV. Maka aja misa nke ikpeazụ a ga-akalụ mama anyị. And we are gathered here this morning to bid Mama final farewell. We are gathered here this morning to pray for her eternal repose, to pray for God's blessing upon her soul. Ka Chineke onye o ji ọmarịcha oge aṅụrị wee kee n'ụwa nabatazie ya n'otu ndị nsọ n'eluigwe. Anyị na-ekele Chineke maka ndụ niile o nyere ya. 70 years bụ lifespan of man on earth. Mama ruru 70 na-akụzi ihe siri ike tupu ha Chineke asị ya nataba. Anyị na-ekele Chineke na ngọzi niile o nyere ya, ngọzi nke ezigbo di, ngọzi nke ezigbo ụmụ na ụmụ ụmụ na ndị enyi na ndị ikwu niile. Wee na-arịọzi ya, ọ bụrụ na o nwere ka o si mehie naanị ike na anụ ahụ ya, ahụ ihe anya na njọ ndị a, kama ka ọ dịrị n'anya mgbe niile na aja anyị ga na-atụrụ ya aja na ọbara Jesu Kristi were ya wepụta anya ma mkpụrụ obi ya dịkwa ka ọ dị n'ụbọchị mbụ ya. Ya bụ ka mkpụrụ obi mama Justina Eze na ndị niile nwere ntọala onye ezumike dị ebe onye nwe anyị, ka mkpụrụ obi ya ezumike na ndokwa. Anyị kwasị masị ya na-arịọ ngọzi Chineke na nkasi obi ya n'isi ndị ezinụlọ ya, n'isi ụmụ ya, n'isi ụmụnne ya, n'isi ndị enyi na ndị ikwu ibe, ndị nne nke parish anyị na ndị family Jizọs isi niile. Ka Chukwu kasị anyị obi n'ọnwụ mama, ịgbazi anyị gracia iji na-akpọsi eluigwe nke anyị, ka ọ ga-abụ after our own stay on earth is over, we shall go to see her in the company of the saints, where we shall rejoice with her and our parents and all those who have gone before us to be with God. And then we shall rejoice forever and ever. The child of God, we say, Amen. Ndị na-ahụ ndị ọzọ bụ uche wee mezu ihe ọ masị ya. Ọ nwere ndị ndị ọzọ ịchọrọ ịgọzi Chineke. Dịka okwere n'ọma ị nwere, gwa ya Chukwu onwe gị ihe ndị a si wee n'ama gị, ma nke mkpụrụ obi ma nke ahụ. N'ikwupụta gwa Chineke ji ike niile. Ụmụnne, ka Chineke ji ike niile. Yes. Olu olu olu. Olu olu olu. Olu olu olu. Olu olu olu. Asị na ukwu na anị. Dendere na ukwu na anị. Ya ha, ya ha, ya ha. Hey! Olu olu olu. Olu olu. Ụmụada, tebe na egwu, tebe na egwu. Fụkarị ọ na ya fụkarị. Olu olu olu. Olu olu olu. Aha. Akụkwolu ndị ụmụada nke ha. Ha si unu change everything. Aha. Eburukwen! Ya. Eburukwen! Ya. Ume eburukwen! Asị m eburu n'ọkwa ebe n'ụwa. Ha ji egwu egwu n'iyi Jos na. Ụmụada ma ndị nwoke gwa gịnị gbakasị ebe a. A ga-ejere iyi ekwe agịrị egwu. A ga-ejere iyi ekwe agịrị egwu. Gwa ọkwa m ha yara unu. Ụmụada ejegbo. Mba, no, no. And mmadụ a na-akwado ya ha na.